Okije jene onejebe ife na-eme n'obodo na-agba m anya mmiri o. Anyị ọ na-agbago agbago ka anyị na-agbada agbada. Ọkwa ife ni na mbele akwa ya n'ụtụtụ ọkwa ya na-emezi. Unu na-afụ m na m abụrụ St. Paul, abụrụ St. Timothy, abụrụ St. Matthew, nke nji abụ St. Mark. Ya ka nji wee kwusie okwu a daa n'aja. Ife niile ni nkwulu oge a na emesịa na ọ ga-eme ọkwa ya na-eme. Ọkịja eji ama atụ abụzi ebe eji aka ọnụ. Ife a na-ada afụbụ mbụ ka ebidozi efụba. Ife na-ada emebu eme na-emezi nwanne amụrụzi nwanne na Ọkịja igbu mmadụ enwerozi ife ọ bụ. A na-aṅụzi mmadụ ka a na-aṅụ akamụ. Otu nga nọ n'ime ma mụ na nwanne m ama elikọ otu ahụ abụrụ otu. Amaalụ m n'anya ma ife dịka ọkpara dike a na-esi n'ọkpara dike anyị ebulu nni gbala ọsọ baa anụnwa si na anụnwa ụmụ dịọka esi ụmụ dịọka ụmụ egbueri otu a ka anyị si agbagharị agbasi ike ụmụ ezuru egbueri ụmụ ndụmanya etu a efu ebe nwanne na nwanne na-emekọ ife nene ọhụka abịa n'ihu di m nene ụbahụ ụdara ọkwa ofu ife a obo na ọfọ etu a ife dịka ụmụ odogwu mụtalụ odogwu ọ ga na-egbu ụmụ ọgụ ụmụ ụzụ na-egbu onwe fa nwanne na-egbu nwanne ya ife megide chaa mmadụ onu n'iru nnukwu mama. Ụfọdụ ndị mmadụ agbasịa nkịtị dọ naanị ife a na-eme obodo a na-emebi agbachite nkịtị. Ofu ife anyị ga-ama abụ na atụrụ n'inu wee sị na okenye ada anọ n'ụlọ ewu amụa n'ọgbịrị. Taa okenye nọzi n'ụlọ ewu na-amụ n'ọgbịrị. Ọtụtụ ife na-eme onye ọbụla agbachite nkịtị. Ife dịka nkwọ Ọkịja ohu ebe n'ili Ọkịja a na-egbu achara. Ife dịka nkwọ Ọkịja ka a na-anọzi na-eto ehihie ọsọ agba ụmụ nwaanyị ada azụzi efusi ife niile gbachite nkịtị. Ka m gwago oge na-abịa onwezi nwa agbọghọbịa si na Ọkịja gaa n'udi gaa mba ijekwa ije maakị anya ebe maakị nke m kwuru mbụ. Oge na-abịa oge ọ ga-abụzi sọ ndị Ọkịja ga na-anụ ụmụ nwaanyị Ọkịja maka na onye mba ama ekwe ije ebe a jee nụọ nwaanyị maka na ife ọ na-eje ịnụta abụ wahala trọbụl obodo na-egbu mmadụ obodo igbu mmadụ na-adịrọ ka ife maka mmụọ ọbụla mba onye mba enwe m ike ije Ọkịja ịnụ nwaanyị mma nkwedo ọyị nwoke ga-eje di ya. Oge na-abịa oge mmadụ ama ekwe ka anyị na onye Ọkịja mekọ biznes ọgwaghị ndị a na-egbu mmadụ ọ ya nanụghị ego gị echi kịta ogbue gị. Ka anyị gbala ebe anyị na-eje ebe ka anyị si mụta ife a ọkwa sị na ọ bụ na nkwụ na nkwụ ehukọghị igu na fada adaka akị. Ife dịka obodo Chukwu goziri agozi nke ọ dịka a ga-asị na ụmụazị Ọkịja erutebego siki kịta ọ dịka ya sị na ndị mmadụ ebinitebegokwa n'ezie. In the 70s ụmụazị kịta na-amara ife mere oge nke anyị. O nwere oge bụ na Ọkịja ịnwa anwa donye blọkụ naanị wee sị na eme jekịn ebe a ka ị ga-atọ isi gị ga-atọ di ya. Ị nwere ike ịlụ ụlọ enu na Ọkịja bifọ ndị lụrụ ụlọ enu bụ sụsọ ndị dibịa bụ oke dibịa ama ama ịchọ mkpọbalụ gị afa onye nwe ụzọ lụrụ ụlọ enu Obinigwe lụrụ ụlọ enu Okona lụrụ ụlọ enu na ndị ọzọ gasị. Mana Chukwu mezize ekpere ife agbanwe a na-ebunizi ụlọ nketa nke echi ebe niile ọ wee bụ na ife ọma na-abata na Ọkịja ka anyị chọrọ ka anyị were aka anyị mebie ilo na-asị wee shie enu n'ala. Ndị okenye anọlụzia wee welụzia politiks wee gbuo obodo. Ịfụ nwata na-etonite ị ga-enesi anya kpọọlụ ya jee mee anya ka ọ baa uru bụrụ mmadụ ị na-akwado ya ka o jere egbu nwanne ya. Ebe ka anyị na-eje ebe ka anyị mụtara ụdị ife a ebe ka anyị mụtara ya ọ na-adị anyị ka o nwere ebe anyị ga-eji ya wee jee o nwere ebe o bu anyị eje kama ọ ga-ewetara anyị nnachigha azụ ọ ga-elukwezi oge bụ na onwe onye batara obodo ụmụazị achụgharị bịa ana o nwere ife ị ga-emenwuzi maka na oge ọ na-ebido ị nwere ife ikwu oneko afọ a sị na Ọkịja ba na-egbu achala na-eto nke a na-egbu achala akịta a na-egbusie ya na-amụ ihe ọkụ o metozi emedolu nwa bụ afa
ife a na-eme bụ na nke onye gburu kịta wee gbupụ isi ọbọbụ na ọmụnwa wee nụ na onye a gburu nwanne m gbupụ isi ọ dị ka nga gbachite nkịtị anyị ama gbachite nkịtị ọkụ ụzụ daa Ibube ọ dị ka ọ nyụrụ anyụ e nwere onye ga-agba nkịtị taa mana echi ọ sị ọ ka ọ bụzia na ọdala ụjọ ọ jekwa je revenge ya mgbe ebidola ya na-eme ọ na-akpọ na be one ndị na Ọkịja ana m ekwukwu ya na-akpọ agba yeghe yeghe o nwelu nkakwụ ya bee ya ọnụ o nwere awọ ya zọkpọọ ya afọ ka egbuo nwere onye na-amụrụ ka esi egbu mmadụ mana ebe ka o du anya eje nwanne amụrụzi nwanne ya maka na anyị na-eme ife hard man nwanne m nwekwe ebe o buga eje kedu ka ọ dị gị n'obi oge ahụ i gburu nwanne gị kedu ka isi ka ọ na-adịghị m iji naanị n'anyasị na-echeta etu onye a dị mgbe ị na-egbu ya the eyes alone the dying eyes akwa ahụ ọ na-ebe oge ị na-egbu ya kedu ka ọ dị gị n'obi ịpụta echi si na ekwensu o nwere ife dị ka ekwensu ọ bụrụ ekwensu mere ya ọ bụrụ ekwensu ịgbaba afịa gbasịa ị na-ene mmadụ anya ọ dịghị ka ifene ife niile na-agba afịa jee ka ịjụ ese o nwere ebe afịa dufe eje ife ị ga-abụ echi bụ jonki ị bụrụ jonki na-akwụgharị ịpụta taa ị na-eti mkpu sete onye obodo ka etielu gị nwa mkpu si tielu gị mkpu ị na-eme ife ị na-eme ụmụazị be anya butesiri ike one ka a gwaghị n'ime fa nọọ etu a ka esi wee mee wee nweta ya ekwuru m mbụ kpọọlụ gị afọ ọdịka mmadụ jee nene ka efu kafa si bute ike na ụmụazị gbagidelu mbọ ụfọdụ na-atụ ngwa afịa na-eme ife dị iche iche wee bụrụ mmadụ taa ndị na-afụ taa chọchọ nwanne m ego a na-etu one a sị na ife Abesian Tigers ọ na-asọ gị nsọ ife ị na-alụ ugbu ka onye ị ga-ebu egbe soro n'azụ ọmkpu ka ibe iti na ndụ ya bịara ịpụtala ụgwọ iti mkpu ịpụtala ụgwọ ikogharị egbe ọ na-ebugharị egbe be egbe na-egbu ya apụta m uwe nwere inu nnụ onye nwe agwalụ si ya n'ọkwa efi ọfịa ga-egbu ya ọ sị gịnị nya gbala efi ọfịa mee nke a na ya bụ dinta na-agba nke agbaghị ya si ya n'ọkwa efi ọfịa ga-egbu gị ọ sị na asị mana gịnị gburu ya isi efi okobelu n'elu ebe ọ na-edina isi efi a si ebe a dapụ daa ya n'elu otu a ka o si wee fie ọ bụrụ ụmụ ụka bụrụ ụmụ inu atụọla ọmalụ atụọla ofeke ọ ga-efenye isi ya n'ọfịa ọ na-eme na mba dị iche iche ọ ka mma na ọ na-eme ebe nwa ọ bụrụ na be nna onye gbakọ utie ọ larụ naanị ịgbakọ ute gị naanị ka ị ga-alarụ oke ike ada eke n'ime ụlọ iche ike ije na mba jee kee ike si ike ọsọ chụọ ya na mba ịgbanata na be nna ya ụmụnna asị hapụna ya ọfa ga-azọ ya iwe bido na be nna gị wee na-agbaka ịgbakacha be nna gị ebe ka ị ga-agbaje ịgbaje na be mmadụ ọchụwa gị ebe onye gbaje na bịa ga-achụ gị kedu ife mee na ịma akpakọ onwe gị ọnụ ebe kuru si mụta ife akwa sị na ọ bụ na nkwụ ehukọghị igu na fada adaka akị ebe ka isi mụta ya ife a na-afụrọ n'ikpu nne ehu afọ ya na nke nwa ya ọ alụ ife a niile anyị na-eme ebe ka o du anyị eje inwe obi gbuo nwanne gị in the space of how many months egbuo na mmadụ 6 anyị anụbeghị na ndị eke na polisi mere onye arrest anyị anụrụ na-akpọpụrụ okwu akọt emesịa anya adanyụọ ndị okenye anyị a ndị isi anyị a ndị a na-eyi ogologo uwe a na-etu na afa ụnụ a na-agharị kedu ka unu si gba nkịtị obodo na-emebi ụnụ ncha niile gbara nkịtị obodo na-emebi ọ gbuo ogbu ọkụ ịfanyesịa ya ugbene fajusie ya ebe niile ọ bụ ịfa bụ ugbene a ụmụazị niile na-achị nwụsịa onende ga-abụ leaders of tomorrow ịbụ okenye ịnọ n'ụlọ ewu na-amụ n'ọgbịrị echi mmụọ bụ n'owu Igbo mpụta mfu ebe a na-anaghị ịtọ mgbachite nkịtị m ga-abọ gị aja mmụọ bụ mmadụ ga-abọ gị aja ife ịchọ ka anyị ma anya mee n'obodo a ị ga-abụzi okenye alụlụ anyị e na-etinyekwa n'okwu ahụ na a na-etinye kpọta ndị uwe ojii ha bịa kpụrụ onye ọbụla melụ dị ife a ọ mgbe e mebere ama na onwere ife a na-ekwu agbachitesi ya nkịtị ife a na-emebi onye ọbụla gba nkịtị ife a na-emebi amụnye obodo ahụ ọkwa obodo mụ na go anyị enwezikwe nke ọzọ anyị ga-akpọ nọ nke anyị ọkwa nke a bụ nke anyị onye ọbụla efu nwere ebe o si ndị gbara anya okirikiri ihe ala nọ uli nọ iseke nọ azịa nọ ihe mbọsị nọ ọzọ obodo nọ ọgbaru nọ ndị adị na-ebu ndị gbara anya okirikiri anya da anụ ụnị akụkọ a na befa ọ dịrọ
anyị nwe akpọzi pace setters abụrụzia ndị eji aka ọnụ ọ gwakwara ka ọra n'ọnụ ọ bụrụ chọrọ ịmụnye obodo ọkụ ọ na-akọwala anyị na-achọrọ ịmụ ya ọkụ onye nwe one or two ọ chọrọ ịtụtụkọ ọ tụtụrụ nyefe ka ọ ya bụ ọkụ agbaba ka ọ hapụ iso dasa mụnwa na-arụ nsogbu adịrọ onye nụ ya ka ọlụ nwanne ya gịnwa bụ onye na-egbu nwanne gị jisi ike egbube malụ na ogbu mma ga-esi na mma wee na o nwere ife dịka nwanne asọka nwanne bụ ụsọ egbuzina mmadụ ibe gị o nwere ife dị dị a ife a na-achọla otu bụ ka anyị gaa nụ n'iru nna bịanụ ka anyị hikwaba otu dị ona ọ ka anyị chọọ ka anyị si ya aga n'iru gị nwa bụ onye isi ndị otu dị ona ị ga-ejisi ike na-eme ụdị ife a ewetalụ gị kesi a n'ife anyị achọọ ka esi mee akpawazie peace ma ọ bụzie na ọ kwere ama ka esi wee ya eme ya bụzina mgbe ọbụla ya mere mmadụ egbuo mmadụ na ihe a bụ 21st century ka anyị grow together family a na-egbusi mmadụ n'ime na ka isi wee debe ya onye nwere ụmụazị emegoghara ha enwerozi nna gịnị bụ ife eme gị na-enweghị iwu a ama na-edozitenwu kedu ife eme gị ife ama na-edozitenwu ka egbuo mmadụ ọ bụ egbuzizie mmadụ na okwu adị mma igbuziri onye akịta na ife ya mere gị emerọzi gị ya emelụ gị ya o nwere ife ndị okenye na-eme okenye bụ o wenye aka ọsị mmafe amaghị ọla ọ bụrụ na ọ ma amaghị nri ọla ọ ga-emenwu ya mana o nwere ife bụ obi conscience obi ekwere ya mana ọka ịmarakwa na ọ dị possible na ọ ga-amanwu uwe aka o ji wee mee dị aka ọ gbachite nkịtị mana nke gị na aza ha dị ma na eme aka itie onye ị na-eti ife ịmụrụ ma olie na nri ịmụrụ ma arụ ọdị ya ịkụ onye ọda nke a aga onye gburu nwanne ya abụrụkwa odogwu ọgwụ ka ọra n'ọnụ ọ na-ewu Igbo nwanne ka mbọcha ilokọ ọrụ ndị ya dị unu n'udo